Simu na-akụ m ife ka ụmụaka. Etu nwoke a si akụ m ife ọkụgidego bụ ife ndị ala ike. Ịmara etu esi eweta ụtalị aka ụmụaka na o gotelu m koboko, gotekwalụ m ụtalị. Ịghọta na o si m na ọ kụgidelie ife wee luo one wee kụọ onye ife ọkụlị anya wee daa fenti ya na ocheni anwụsigo. O wee bulie wee jebe ụlọ ọgwụ wee gwọsị anya. Enyi ya nwoke wee sị anya akụzini ya ife wite aka nya goteli ụtalị ma ọkoboko na ife nya ji akụ nwunye. O wee je wee goteli ụtalị. Ọ sị m nne na mfọ azụ ya na azụ ya niile bụ apa ụtalị die na-akụ ya. Ọ sị m nne so ka a mụọli ụmụ na-abụ ya chọrọzi ịnọ n'ụlọ bikos ọ na-abụ ọpụọm ya batara ya bịa jụọ ya ebe o jebe nọ ya ka o ji akụ ya ife o. Ịghọtago mgbe ụfọdụ 2 days mgbe ụfọdụ a day and ego na-enyefe ada ezu ya wee chọkasịbe mama put ka wee na-asọpọt ya wee bido isi mama put wite ego nya jọtalụ ndị befe ahụ mana fa mara nọ ife nya chọọ iji ya wee mee. So di ya batazie anya baali ya mba ọ sị ya na ọ ga-akwụsị mama put afọ bifo ọ pụọ na-eje yọbịa biko kwa mbọsị na ya ga-akwụsị mama put a kwa mbọsị ihe a ka nwoke na-eme. Ọ sị m ike kwụla ọtọ gwa ya na ya kwụsị dis mama put na ego ọ na-eweta ama nzuzi o apụ ịghọtago. So ọkwa ya na ọ ga-enye gị ego nri ọ mara na ụmụaka na-eyi akwa mara na fa na-agba akwụkwọ mara ife ya ọ nọgidere nye 1 naira si agotela ụmụaka akwa ma ọ wee neten apụ ịghọtago. Olu datide ojesi ebata fasisi okwu ịmaga onu bikos na ọ na-abụzi ojesi ebata ma ya tụpụnarị ọnụ ọ na-ewu ya iwo na atụpụnarị ọnụ bikos ya kwuo okwu otie enye ife nye kwugo okwu nsogbu ya wee sibe n'isisie na ya mara na ọ ma nje kwụghalị ka o si akwụghalị the next day ọ na-emekwe biznes o. Ọ sị m nne ya wee sisie nri dọba ya si rice sie beans mee stew ịmaga onu wee ghee kpọmọ na ndị otie ma plantain wee se echiche wee bazie n'ụlọ ka ya jee yie akwa wee pụta bulu pụọ ya na-apụta bụ na di ebulu stew ya wunye na toilet bulu rice ya wunye na toilet wee bulu maka na fa nwee pit toilet ebe afọ ọyọta na o wee sị m wee bulu kedu afịa beans ewuọ na plantain everything. Ọ sị m nne ike wee kwụlụ ọtọ wee gwu ya pit toilet na-ekwu bụ ụdị ọ ga-abụ alụsị anya ebuzielu sitin dọkwasa n'elu ya ọkwa ịghọtago o nwee ka esi alụ ya according to bikos ajụba m ya ka o si wunyezie nye flush anya o wee sị m na o nwere ụdị pit toilet ọ bụ ya like adọbịa adọkwasakwa ya si ite eji aga ọ sị m ya wee pụta wee daa n'ala wee na-akpọlegheli na-ebe ya bela akwa for 2 days maka ego niile ya nwere ka ji wee si nri afọ n'ife a na-eme ụnyasịsie na ịmagonye were obele gen wekwele gogolo ihe niile. Ọ sị m nne ya beketezi akwa di ya wee sị ya n'ife a ji wee wupụo nri ya bụ na ya chọtali ọlụ ya wee sị ya ọbụgodo na ịchọtalụ m ọlụ na ọ bụrụ na ịkwa m bido ọlụ na m ga-ahapụba were ego nke a tii na akpa na ego niile ya nwere Key West ndị na-eme na ịchọtali ọlụ ịgbagolu ọyọbazi anya sị ya na ya chọtali ọlụ nkewa. Ọ sị m nne na dadị ọwụpụrụ nne ya na ya ligokwa elie ịmagonu o wee kụbịa wee sebie ewurise sie nye kedu ife a ga-emekwanụ ya wee sị ya ka aje bido ọlụ ọsịwa na ọ ga-echegodolu ka ife nya kọrọ ya hilsịa. Ọ sị m nne o wee bụrụ na ebe ọ chọtali ọlụ bụ ebe a na-ele supermarket like ụmụ shopping malls a ịghọta na ebe a ka ọ chọtali ọlụ ya wee bido wee welu uniform jebe ọlụ n'ifefa na alụ bụ 8 hours. Ọ sị m o wee luo one day na o nwere ifefa na-adọkwasa n'elu ịmagolo iligo ladị wee dọkwasa so onye wee dọkwasị ya dịtịn wee kopụ ịghọta na wee buru ụzọ wee daa anya n'azụ tisee n'azụ ya wee maa n'ala ịmagolo ndị ọzọ fichebezie nye madam ha sị anya jee ka yipụ akwa afọ sachapụsịa ife doni ya. Ọ sị m nne ka abanye na washroom yipụ akwa na-asachi ya na one girl ịbata wee fụ azụ ya this girl wee tie wee were ọsọ wee gbapụta ilo wee bịa kọbalụ madam wee bata wee jụrụ ya sị kedu ihe ọ sị m nne ya wee mepee ọnụ ya everybody daa n'ala na-ebe akwa maka ife azụ ya. Ọ sị m ha wee bido wee kpabalị ya sị m ha bido kpabalị ya sị anyị anụzi na this man ya wopie court fa na-akpali ya mana ụjọ juru ya arụ nwoke kụgidelie ife na-akụ ya ụtarị ịmagonya mere ebe o je weta ụtarị mara elu ụmụazị si ebe akwa ụjọ ju ya arụ fa na-akpali ya chaa afta ka ife ahụ mechiri ruozi ịmagolu 2 to 3 weeks madam wee sị na ya chọzi ka alụrụ ya 8 hours n'ife a chọzi bụ 12 hours apụ ịghọtago
so ebe afọ ka a nọ wee sị na chi egbukwa enyi maka na di ya gba nkwe ka alụ 12 hours and ọ bụrụ na ya kwụsị ọlụ na ọ ga na-enye ha ego dị enough and ọ ga na-akụ akwụ ya ihe ịghọtago ya wee nalụ ogbe gwa di esa na nke a ama mme na ha kwụsị 8 hours na ọlụsigo ebe afọ ka a nọ wee jekwulu madam wee gwa ife niile ya ga-eme ọsị m nne ya wee nata ọpụ ịghọtago ya wee nata wee si die na ya anụsigo ya bụ agodi na anụsigo ya bụ dugu ụzọ jee tinye akwụkwọ na ya anụsigo ọpụ ịghọtago before esendịalị akwụkwọ wee fụ o wee tie ịgbagolo ike kwụlụ ọtọ gwu ya o wee dagoli ebosa m ka o tie enyi ife na enyi nwoke ịbata enyi nwoke wee jụọ anya sị a kedu ife na-eme na o wekọbala enyi nwoke kọsara enyi nwoke sị ịmakwala ife nwaanyị wetala gị akwụkwọ kọt wee na-achọ ka ịkụ onye ife ịchọkwa unu bụla apa wee jebe dat kọt ịmakwala ife na ọnya mere na ọ hapụrụ ya dat day osi m nwoke a na-emezi anyị ka ọ ga-egbu ya wee sị mba na mbụ ya na-agwa anyị ihe na ya mụtagoli ya na ụmụ ịtọ ka ya jizi ọsị m nne ya wee ji nwayọọ wee palụ ngwongwo wee na-abe nna ya ewee lụọ na kọt wee kpebe ịgbagolu nwoke nwa adakwa na na si ya hapụ na ya ya adụsọrị ya ga-echenji ya ama ntizi efe ya ama nkụzi ụtarị nọọ iwo nke nwa ịmagolo ejesie biznes bata bịa na-enye ya nsogbu atasị afụfụ nke nwa na-akọghedi maka na nkọghedi ka ọ wụtumi ọsị m nne George wee sị ha na-aka ha jee kpọta ndị famili ha ka ha nye aka ya sị ndị famili ha ya sị George sọrị ma akọtakwuo n'ofu na ya chọrọ na ọ bụgodu na ndị be ha bịa kịta bido ụtụtụ yọgide ebiko ka mgbede pụọ na ya ama nkwe na ndị be ha laikili ego na ego ọ na-enye ha na ndị be ha afụgo ihe ọ na-akụ ya na ọ bụrụ na egbu onye kịta na o nwere ife ndị be ha ga-eme maka na ha ma onye di bụ ọkwana ya ọsị m nne ya na ndị be ha bidogede ebe ahụ nselu okwu n'aba n'ụlọ ya sị ha na nsogbu adọrọ na ya ga-echighekwa azụ